agwago ụmụ akwụkwọ ndị ewele ọfụ nnabata na Polytechnic Anambra steeti nke dị na Mgbakwu ka ha kwudosie ike gụọ akwụkwọ were akwụkwọ ha wee kpọrọ ihe. Onye ọlụ anyị mere ka amata nke a bụ Emmanuel Chigbata kwuru na Gọvanọ Chukwuma Soludo nyere ntụziaka n'oge anabatara ụmụ akwụkwọ a. Ka anyị weta akụkọ a n'uju. Gọvanọ Soludo nke ọ bụ kọmishọna na-afụ maka agụmakwụkwọ nọchitere bụ ọkammụta Ngozi Chumude gwara ụmụ akwụkwọ ahụ ka ha mata na ọdịnihu ha bụ n'aka ha ka ọ dị. O jiri ohere ahụ wee gwa ha ka ha na-agụ akwụkwọ ha oge ọbụla ma kelekwa ha maka ịbịa na Polytechnic nke steeti a na-egwu akwụkwọ. Ọ gbakwukwere ndị nkụzi na ya mahadum ka ha bụrụ ndị ga na-arụkọ ọrụ n'udo wepụ ekworo n'ime ha. N'ozi nnabata ya ka onye ji ọkwa dịka onye isi ya bụ Polytechnic Dọkịta Njideka Chiekezie kelere ụmụ akwụkwọ ahụ maka echiche ha n'ịgụ akwụkwọ na ya bụ Polytechnic ma gwa ha ka ha rube isi n'iwu niile nke ya bụ ụlọ akwụkwọ. Dọkịta Chiekezie kọwapụtara ihicha aka mgba nke ya bụ ụlọ akwụkwọ bụ nke gụnyere ime ka ya bụ ụlọ akwụkwọ na-eme ihe nke akpọrọ Higher National Diploma Program ma kelee ọkammụta Chukwuma Soludo maka mbọ ya n'ịfụ na agụmakwụkwọ na steeti a bụ nke na-aga n'ezi elu. Ọtụtụ ụmụ akwụkwọ ahụ bụ ndị anabatara na ya bụ ụlọ akwụkwọ ọhụụ gụnyere Maazị Michael Ogochukwu nke ngalaba Agriculture nakwa Nwaada Maureen Ngene nke Science Technology Department siri n'obi tọrọ ha ụtọ ma kwee nkwa na ha ga-arụsi ọrụ ike maka ọdịnihu. Site na Mgbakwu, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.